edemede Igbo maọbụ abịchị Igbo. Abịchị dị efi gị gbi rigwihi ije kekpe kwele minenwi nyi o obi risi shiti o oviwi ze. Igbo ndị ọma mụrụ ọkwụ na hụrụ otu o si na-aga. Ọ dị mkpụrụ 36 bụ mkpụrụ edemede Igbo, the Igbo alphabet maọbụ abịchị Igbo 36, 36. Nke bekee bụ 26, 26. Ugbu a achọrọ m ka anyị tụtụrụwa ya n'otu n'otu. Nke mbụ bụ a, si a, lee anya n'ugbo ojii, a dịka na akpa, dịka na akpa. Ị na-ahụ ya? Onwe ihe ọzọ, okwu ọzọ anọ n'ime ya, maọbụ amalitere ya, maọbụ na anọ na ọgwụgwụ ya, maọbụ na ọ nọ n'etiti ya, ịma kpọpụta ya dịka m na-akpọ ndị nke m. Aka, hand, aka, hand. Ada, first daughter, ada, first daughter. Akpa, bag, akpa, bag. Gbajiri ya ma ahịrịokwu, use it in making sentence. Abụ m ada Igbo, abụ m ada Igbo. Enwere m akpa, I have bag. I am ada Igbo, I have bag. Be